oge chukwu ka mma ụmụ ụwa oge chukwu ka mma oge ya ka mma ụmụ ụwa oge chukwu ka mma oge chukwu ka mma oge chukwu ka mma oge ya ka mma ụmụ ụwa oge chukwu ka mma ịma n'oge chi ka mma olulu nakwa mgbe oji ga-etiwa ịma n'oge chi ka mma olulu nakwa mgbe oji ga-etiwa Oge Jizọs n'oge Chukwu ka mma chere oge Chineke n'ihe ọ bụ niile eme n'oge Chukwu ka mma n'eni Jebezi ụmụnna ya jụrụ ajụ n'eni Jebezi nwa ogbenye ụmụnna ya jụrụ ajụ ọ gara n'iru Chukwu si ya na gbanwere m ọnọdụ m ịma n'oge chi wee ruo ụmụ ụwa akwa mgbochi wee tiwa n'eni ha na n'iru Chukwu kọ na kọsa mba ya ịma n'oge chi wee rue anakụrụ nwa ya wee na chere oge Jizọs n'oge Chukwu ka mma chere oge Chineke n'ihe ọ bụ niile eme n'oge Chukwu ka mma chere oge Chineke m achụ na-eji ụwa n'ike ichere n'oge ya iwe niile ya dị mma oge chi ka mma ụmụ ụwa oge Chukwu ka mma Anakweze-Nwakalor BETO A.K.A. One with God is with the majority. Nwanya na chi eseje Number 1 na Malaysia Yeso mogo Evolo nwa malogeme Awuro koyero nede Nobuzi niwo meleme Ndi yalaka babaluba
Eziamaku General Hospital n'Awka okwu ọnụ ndị ọya ugbo siba n'Aba wesetụlụ obi lụwa siba n'Aba Shelio Hospital n'Awka ukwuolu ndị ọya ugbo siba n'Aba setụlụ ukwu obi lụwa siba n'Aba agamago negalone ndị nyela aka babalụba beto nwa mama beto international oversize nke ndị Awka Odobunya gazeli kina jige monu Okwisi kankene lugi ezigbo nege fulo n'anya Rozu Nwanyị Awka ezinne ni ya lindu kanka chaisi awo Wele ewu bata n'ụwa nne m ụlọ mụ ya gazeli gị Nwanyị Awka behind every success man there must be a woman Najuku Nwanyị Ọma Mrs. Julie Najuku Anakweze AWKA ya gazeli gị ezigbo nwunye beto oversize nke ndị Awka iwezi ka ikenekwelu gị ezigbo nwanne nwoke ifu n'anya Mr. Anakweze-Nwakalor Divine Gigawatt Electrical Uluka na Chukwu nke ndị Awka onye ọmanya gazeli gị nwazụlụ Awka Tochukwu Anakweze Ada Jesus AWKA ni adio Tochukwu Anakweze-Nwakalor AWKA nya gazeli gị Beto oke nwane ya dị ezomokomo Number 1 na Malaysia oke nwane ụmụ bela Mama logeme Beto ni ya dị Number 1 na Malaysia ọkwa abụ nze bi okwu abụ dike bịa n'ike oversize n'Awka oke nwa mụ Beto iwezi ka ikelelu gị ndị ọyị gị fụ n'anya Vincent Chigbuo Sini Jesus Sini na Malaysia ezigbote nwanne obi wọrị Nwachinemele Awka Nwachinemele na Miko Village Awka ndị ọmanya gazeli ụlọ kedu maka Billy Collins Don Little onye ọmanya gazeli gị
Obosi Saka SY onye ọmanya gazieli gị wetika ikenekwu gị ike chukwu nwa ji akụ Diego Makati nwoke nwanụ Maraga village Ọka odobunya gazieli gị Makati oyima akụbigi na Malaysia akụbigi n'iyadio Dato Cash na Malaysia akụbigi na Mbo Director the King Suit Hotel Mbo Member Ofobu Nwanna Amaka Friends Club of Malaysia onye ọmanya gazieli gị Dato Cash Wesika ikeneli gị ezigbo oyiyi Mr. Kinsley eze ọmụmelu ọnwa na Malaysia ọnwa na Ọhọzara Mayor ndị Ofobu Nwanna Amaka na Malaysia ọnwanya gazieli gị Arab Money Iwesika ikenekwelu gị Collins eze nwa eze Ringet na Malaysia eze Ringet na mgbidi Imo steeti nwoke nwa ya gazieli gị eze Ringet Chuma onye chi o si na nwata bụ ụlọ ọganyala na nyelu ugo n'iyadio Imalima South Osina nwata bụlọ gaela na Amachala village Ọka Chukwuma na South Africa onye ọmanya gazieli gị Dogbu anyị wee na-ekenekwe Emeka Nnatu akwụkwọ Chukwu del na South Ọdọwaloji na Ụmụjagbo village Ọka Ọdọwaloji ya gazieli gị Ọdịna nwachi Anakweze na Mobia oke nwa n'iyadio South Africa odogwu nwa n'izobilio ezu okorobịa gburugburu nzarabụlụ Chukwu nwa ọnụ ọdịna nwachi Anakweze na ụmụka abịa Amọbịa ezigbote nna bụrụ enwe ọlụ na Amọbịa odogwu nwa ya gazieli gị ọdịna nwa na South Africa the governor Bolaji n'iyadio Osini Joma Bolaji na Malaysia nwoke nwanụ Ụmụọgbali village Ọka Director Damasara Suit a Hotel Ọka ya gazieli gị ịdị maka eze dị ebube ọgbali na Malaysia onyele mgbagha ka izizi na Ụmụọgbali village Ọka ya gazieli gị Blessed Ayankoko onye Chukwu ugwu na
onye chukwu kwuru azụ n'ụmụ ukwu ise n'Awka Ayan na Malaysia odokwunye agazieli gị ọkụ na-enye iwe oke nwa n'izobili Chief Emeka nnatụ anya nwata ya na chiedi na mma na Malaysia ọkụ na-enye iwe n'Asia Mojo n'Awka oke nwa n'ụmụ Ogoli village Awka onye nwanye agazieli gị Nwawelugo n'isi agwa m Igbo Europe kenelu m eze oyi gọma solu m too Chukwu Aneke meya m okwe niile the authentic mayor n'Enugu State meya onye agazieli gị wene kenekwe Emeka Christopher Okoye Uzu Toki Uzu Otoko na Nkwele village Awka Uzu Toki ya gazieli gị Ezo Moko wene kenekwe Eje Ugochukwu Ajiboka Igwe na Pumalanga, South Africa. Anointing Awka niile jide ebube. Kenela anyị ezigbo nwunye gị ifo n'anya. Mrs. Caroline Okochukwu na South Africa. Anointing ya gazieli gị Ajibo. Honorable Chief Okafor, the country boy. Ogwefi Akunetigwilo, one, n'ụmụdị Awka Atako Ogunese. Pioneer President, Awka Development Union, Malaysia. CEO, Theodams Logistics Limited. Chairman, All-Star Group of Companies, Nigeria Limited. Akunetigwilo ya gazieli gị Emmanuel Okoye Nwaki Biankisi si n'Ogben Ọbata ọzọ Ogben Managing Director Imatas Nigeria Limited onye ọma na Timber Market ụmụ Awka ya gazieli gị kenela anyị ezigbo nwanne nwoke ifo n'anya Ọbata Obi Ogben Ọbata Obi na nsọ odokwunye agazieli gị anyị wee na-ekenekwe Mr. Tochukwu Nwosu onye nwe Awka Chairman Awka Youth gba gburugburu Nwokoye n'Awka onye nwe Awka ya gazieli gị na ijige m ọnụ Okoye anyị wee na-ekenekwe Osti Ikwunne nwata na-achọ nke na Glade Chairman Glade Development Union New Delhi, India.
kenela anyị ezigbo ọyị nwoke Honorable Dr. Charles Okadibo, the youngest PG Achala Development Union. Nwata na ya eze na Achala Odogwunya gazelu no nwata na achọmkie. anyị wee na-ekenekwe Christian Nwosu ọzọ nna ya n'isi agụ ọchịkọta na Lagos odozi obodo isi agụ ebube isi agụ niile gba gburugburu Secretary Isiagụ Development Union ọzọ nna ya kenela anyị ụmụnne gị fụ n'anya Emmanuel Ikechukwu nwoke osisi n'isi agụ nwoke oyi n'isi agụ anyị wee na-ekenekwe Sunday Nwankwo na ama Akwamia n'isi agụ Sony Block Industry n'isi agụ Onyeka Nwankwo nwana ya eze n'isi agụ Ọka ndị ọma ya gazelu ụlọ kedu maka Chijokele Antioke Nise Uzu n'Indonesia nwa nọfụlụ ọzọ na Nissan Odogwunya gazeli gị na ijige m ọnụ Uzu ọka n'Indonesia ojikode m ọgọ na gazeli gị Mbuga mizobilio na Malaysia Mr. Chiedozie-Nweke Mbuga n'Ụmụokpoka eze na ya yo na Malaysia Odogwunya gazeli gị na ijige m ọnụ Mbuga Bamidele Junior ni adio Junior Okwego Bamidele na Amikwo Village Ọka nna m ochie ya gazeli gị o Bamidele anyị wee na-ekenekwe Mr. Onyeka Eze ọzọ ndili n'Ụmụokpoka ọzọ Music Foundation ọzọ Music Concept onye ọma ya gazeli gị ọzọ kenela anyị okwu dịle anyị kwa oti mpasate na Amọbịa aka na-eme une odi ibe anyị onye ji aka nwoke nwa na Ụmụdịọka Village Ọka Odogwunya gazeli gị Beto oke nwane ya dị ezomokambo nọmba 1 na Malaysia oke nwane ụmụbele nwa malọgeme Beto ni ya dị nọmba 1 na Malaysia ọkwa abụ nze bi okwu abụ dike bịabịa n'ike Obasaisi n'Ọka oke nwa m Beto amara m n'ihe mee ya okobidi m mma Beto n'ihe mee n'ihe mere m okobidi m mma Beto amara m n'ihe mere m ya okobidi m mma amara m n'ihe mere m ya okobidi m mma
Chukwudi nwa Anakweze oke mmọnwụ mụbele beto na Malaysia n'ike mere m obi dị m mma amara m n'ihe mere m ya ka obi dị m mma amara m n'ihe mere m ya ka obi dị m mma oke nwa m beto biko melụ m ka nsoro ebe m ṅụrịa beto n'ike eme ya ka obi dị m mma amara m n'ihe mere m ya ka obi dị m mma amara m n'ihe mere m ya ka obi dị m mma oji ndụ na-eche m ọgọ oke mmọnwụ n'ụmụ bele beto na Malaysia n'ike eme ya ka obi dị m mma beto amara m n'ihe mere m ya ka obi dị m mma